I trust in you. Pray, brethren, that my sacrifice and yours may be acceptable to God the Father Almighty. May the Lord accept the sacrifice of my hands, for the praise and glory of faith, and all his holy church. Through the passion of your only begotten Son, O Lord, may our reconciliation with you be near at hand, so that though we do not merit it by our own deeds, yet by this sacrifice made once for all, we may feel already the effect of your mercy, through Christ our Lord. Amen. The Lord be with you. And with your spirit. Lift up your hearts. We lift them up to the Lord. Let us give thanks to the Lord our God. It is right and just. It is truly right and just, our duty and our salvation, always and everywhere to give you thanks. Lord, Holy Father, Almighty and eternal God, through Christ our Lord. For though innocent, he suffered willingly for sinners and accepted unjust condemnation to save the guilty. His death has washed away our sins, and his resurrection has purchased our salvation. And so with all the angels we praise you, as in joyful celebration too we acclaim. Holy, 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 Lord God of hosts, heaven and earth are full of your glory. Hosanna in the highest. Blessed is he who comes in the name of the Lord. Hosanna in the highest. Hosanna in the highest. You are indeed holy, O Lord, the fount of all holiness. Make holy therefore this gift, we pray, by sending down your Spirit upon them like the dewfall, so that they may become for us the body and blood of our Lord Jesus Christ. At the time he was betrayed and entered willingly into his passion, he took bread and gave him thanks, broke it and gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." In a similar way, when supper was ended, he took the chalice and once more giving thanks, he gave it to his disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many for the forgiveness of sins. Do this in memory of me." The mystery of faith. We proclaim your death, O Lord, and profess your resurrection until you come again. Therefore, as we celebrate the memorial of his death and resurrection, we offer you, Lord, the bread of life and the chalice of salvation, giving thanks that you have held us worthy to be in your presence and minister to you. Humbly we pray that, partaking of the body and blood of Christ, we may be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world, and bring her to the fullness of charity, together with Francis our Pope, and Robert our Bishop, and all the clergy. Remember also our brothers and sisters who have fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray, that with the Blessed Virgin Mary, Mother of God, with blessed Joseph our spouse, with the blessed apostles and all the saints who have pleased you throughout the ages, we may merit to be co-heirs to eternal life, and may praise and glorify you through your Son, Jesus Christ.
through him, and with him, and in him, O God, Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever. Amen. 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 At the Savior's command and formed by divine teaching, we dare to say, Our Father, deliver us, Lord, we pray, from every evil. Graciously grant peace in our days, that by the help of your mercy we may be always free from sin, and safe from all distress, as we await the blessed hope and the coming of our Savior, Jesus Christ. Lord Jesus Christ, who said to your apostles, Peace I leave you, my peace I give you. Look not on our sins, but on the faith of your church, and graciously grant her peace and unity in accordance with your will, who live and reign forever and ever. Amen. The peace of the Lord be with you always. Let us offer each other the sign of peace. Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. Lamb of God, you take away the sins of the world. Grant us peace. Behold the Lamb of God. Behold him who takes away the sins of the world. Blessed are those called to the supper of the Lamb. Ubi caritas es vera, Deus ibi est, ubi caritas es vera, Deus ibi est. The love of Christ joins us together. Let us rejoice in Him and in our love and care for all. Now love God in return.
Ubi caritas es vera, Deus ibi est, Deus ibi est. In true communion let us gather, may all divisions cease, and in their place be Christ the Lord, our risen Prince of Peace. Ubi caritas es vera, Deus ibi est, Deus ibi est. May we who gather at this table to share the bread of life come a sacrament of love, your healing touch, O Christ. Ubi caritas es vera, Deus ibi est, Deus ibi est. For those in need, make us your mercy. For those oppressed, your might. Make us your church a holy sign of justice and new life. Ubi caritas es vera, Deus ibi est, Deus ibi est. Ubi caritas es vera, Deus ibi est, Deus ibi est, Deus ibi est, Deus ibi est. Let us pray. Nourished with this sacred gift, we humbly beseech you, O Lord, that just as through the death of your Son, you have brought us to hope for what we believe, so by his resurrection, you may lead us to where you call, through Christ our Lord. Amen. Please may we be seated for a few announcements. Yes. Please note our church envelopes are being printed by a new company. Regretfully, there were some errors with names and addresses. The company is now in the process of correcting and reprinting them. Thank you for your patience. Temporary envelopes are available in the back of the church if you need them. The African community of St. Fortunata invites you to a spiritual pilgrimage to the National Shrine of Divine Mercy in Stockbridge, Massachusetts on Sunday, April 16th. The cost is $55 per person, $30 for children. For reservations, please see the bulletin. We invite you to the monthly gathering of couples in St. Fortunata. All couples are welcome, even those that are not married. The monthly encounters are held on the last Friday of each month at 7:30 p.m. in Spanish. Tomorrow, April 3rd, is Reconciliation Monday. And we, and along with all the parishes of our diocese, are having confessions from 3 to 4 p.m. and then from 6 to 9 p.m. Let us take this opportunity to reconcile with God and our neighbor. Father Cosmos will be available from 7 to 9 p.m. The Lord awaits you.
We are preparing our devotions for Holy Week. We require 70 volunteers for the 7 p.m. Good Friday procession around the neighborhood. We need men and women to carry the lamps, the Blessed Mother, and the Jesus statues. We also need people to help organize the procession. We need volunteers to iron the garments. Please sign up today at the religious article stand or call the office. All volunteers should be in the church by 6 p.m. on Good Friday. If you live within the route of the procession and would like your house to be one of the stops, please call the rectory. Please join us for Holy Week services. The schedule was mailed to you together with the offering envelopes. The schedule can also be found in the bulletin. Have a blessed week. If you stand, we dismiss. The Lord be with you. And may Almighty God bless you, Father, Son, and Holy Spirit. The Mass is ended. Go in peace, glorifying the Lord by your life. Have a blessed Holy Week. Thank you, Reverend. Were you there when they crucified my Lord? Were you there when they crucified my Lord? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they crucified my Lord? Were you there when they nailed him to the tree? Were you there when they nailed him to the tree? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they nailed him to the tree? Were you there when they laid him in the tomb? Were you there when they laid him in the tomb? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they laid him in the tomb?
Otodrilu Jesu onye jisi ike unu n'anya unu ga-afụ na anyị ebidogo late so ana m ayọ ka onye ọbụla gafeta n'azụ unu ụka ebe ahụ ka anyị ga-agọzi pam anyị gọzizie pam anyị emelụzie procession welu gbagotaba ya bụ n'ebe balkọni ebe a ka anyị ga-agọzi pam anyị gọzizie pam anyị ewezie ya wee batawa na chọọchị. Here. Living God.
And if anyone should say anything to you, reply, the master has need of them. Then he will send them at once. This happened so that what had been spoken to the prophets might be fulfilled. Say to the daughter Zion, behold, your king comes to you meek and riding on the ass, and on a colt, and the fowl of a beast of burden. The disciples went and did as Jesus had ordered them. They brought the ass and the colt and laid their cloaks over them, and he sat upon them. The very large crowd spread their cloaks on the road, while others cut branches from the trees and strewed them on the road. The crowd preceding him and those following kept crying out and saying, Hosanna, the Son of David. Blessed is he who comes in the name of the Lord. Hosanna in the highest. And when he entered Jerusalem, the whole city was shaken and asked, who is this? And the crowd replied, this is Jesus the prophet from Nazareth in Galilee. The gospel of the Lord. Dear brothers and sisters, like the crowds who acclaimed Jesus in Jerusalem, let us go forth in peace into the church. N'ihi na gosiwo ebube ya, ọ gbapụtara ndị nke ya, ọrụ aka ya ka o ji zọọ ha, o gositere anyị Mesaya, inwe anyị Jesu Kristi. Hosanna dịrị gị onye nwe, Hosanna dịrị gị onye nwe, tobe Chukwu na nke eluigwe, n'ihi na o gosiwo ebube ya. Hosanna dịrị gị onye nwe, Hosanna dịrị gị onye nwe. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze kasị ibe ya mma. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze kasị ibe ya mma. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Iwe naanị bụ eze, eze nke dị ebi ebi, biko bịanụ, bịa.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị Chineke ji ike niile nna dị ndụ ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị, imere ka o were ahụ n'ụdị anyị bịakwata ahụhụ nke obe iji tọrọ anyị ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ gị ya na obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozue isoro keta oke aṅụrị nke n'igwe na ọnwụ. Anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị enyela m ire nke nwaazụ ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyela m onyinye nke okwu, ọ na-emeta m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dịka nwaazụ. Onye nwe anyị emegheela ntị m n'ebe m onwe m nọ. Enweghị m ike ọbụla nke m ga-agbaketa azụ. Atọgbọrọ m ndị na-eti m ihe azụ m, nye ndị na-adọ m aka n'ahụ ọnụ agba m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m nọ, na-abụ m asụ n'ihu nọ. Onye nwe anyị nyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụbara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nkọsebuwa onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbakete m azụ? Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbakete m azụ? Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbakete m azụ? Ndị niile hụrụ m na-achị m ọchị, ha na-emi m ọnụ, ha na-efeke n'isi na-asị, ọ chekwubere na onye nwe anyị, ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọrapụ ya. Onye nwe m na Chineke, gịnị kpatara ijiri gbakete m azụ? Ọtụtụ nkịta gbara m gburugburu, igwe ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọpụrụ aka m na ụkwụ m, enwere m ike ịgụta ọkpụkpọ m ọnụ. Onye nwe m na Chineke, gịnị kpatara iji gbakete m azụ? Ha ekere uwe m n'etiti onwe ha, bịakwa were ya fee nza. Onye nwe m, agbahapụkwala m. Onye ọgbụgba ume m, were ọsọ bịa nyere m aka. Chineke, gịnị kpatara iji
etemasụ. Aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otito n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu, nyenụ Onyenwe anyị otito. Ụmụ Jekọb niile, tobenụ ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipaị. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chineke na mbụ, ma o wereghị ịha ka Chineke dị ka ihe a ga-ekwodesi aka ike, kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werere ọnọdụ ọhụụ, o mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ, ahụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedatakwara onwe ya n'ala, wee rube isi ruo n'ọnwụ bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebuliela ya oke elu, o jikwa mara ya nye aha ahụ nke kachasị aha niile elu, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile kere eke ga-egbu ikpere ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ndị nke dị n'okpuru ụwa. Ka ire dum kwupụta na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke Nna otito. Okwu nkwusa ụwa. Of eternal glory, oh praise Him, praise to you, Lord Christ, King of eternal glory. Kristi wedara onwe ya ala nke ukwuu, ọ nara ọnwụ nke elu obe, ma Chineke buliri ya nnukwu elu, were nye ya aha kachasị aha niile. Oh, praise Him, praise to you, Lord Christ. Oh, Christ, King of eternal glory. Oh, praise Him, praise to you, Lord Akụkọ ahụhụ nke onye nwe anyị Jesu Kristi dịka Matiu siri dee ya. Mgbe ahụ, otu onye n'ime ụmụazụ 12, onye a na-akpọ Judas Iskariot, jekwuru ndị isi nchụaja wee sị ha, Gịnị ka unu ga-enye m ka m rara ya nye unu? ha wee gụpụta iri mkpụrụ ọlaọcha atọnye ya. Site n'oge ahụ, Judas malitere na-achọ ohere ọ ga-eji rara Jesu nye n'aka ha. N'ụbọchị mbụ nke oriri achịcha na-ekoghị eko,
ụmụazụ Jesu bịakwutere ya jụọ ya sị, olee ebe ị chọrọ ka anyị doziere gị ka ị wee rie oriri ngabiga? Jesu zara ha sị, jekwuru otu nwoke n'ime obodo sị ya, onye nkụzi sị, oge ụla m adịgo nso, mụ na ụmụazị m ga-eri oriri ngabiga n'ụlọ gị. ụmụazụ ya mere dịka Jesu gwara ha, ha wee dozie oriri ngabiga. Ma mgbe o ruru n'anyasị, Jesu na ụmụazụ ya 12 ahụ wee nọdụ n'oche nri. Mgbe ha nọ na-eri nri, Jesu sịrị ha, ana m agwụ n'eziokwu, otu onye n'ime unu ga-arara m nye n'aka ndị ga-egbu m. okwu a wutere ha nke ukwuu. Ha malitere ịjụ ya n'otu n'otu sị, onye nwe anyị, ọ bụ m? ma Jesu zara ha sị, ọ bụ onye ahụ mụ na ya ga-erikọ nri n'otu efere ga-arara m nye. Nwa nke mmadụ na-ala dịka edere n'akwụkwọ nsọ, ma ahụhụ ga-adịrị nwoke ahụ onye a ga-esite n'aka ya wee rara nwa nke mmadụ nye. Ọ gara akara nwoke ahụ mma ma a sị na amụghị ya amụ. Judas onye ahụ ga-arara ya nye biliri ọtọ jụọ ya sị, onye nkụzi, ọ bụ m? Jesu zara ya sị, ee, ọ bụ gị. mgbe ha nọ na-eri nri, Jesu were ogbe achịcha gọzie ya, nyawa ya nye ụmụazụ ya sị ha, naranụ m rie, nke a bụ ahụ m. o wee narakwa iko mmanya kelee Chineke wee nye ụmụazụ ya sị, unu niile naranụ m nke a ṅụọnụ ya, n'ihi na nke a bụ ọbara m, ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ ahụ, nke a ga-awụsi n'ihi ọtụtụ mmadụ ka e were gbaghara njọ. Ma asị m unu, bido ugbu a wee gaba, agaghị m aṅụkwa mmanya site na mkpụrụ osisi vaịn ọzọ ruo ụbọchị ahụ mụ na unu ga-aṅụ ya ọhụrụ n'alaeze nke Nna m. mgbe Jesu na ụmụazụ ya bụsịrị abụ otito, ha sitere n'ebe ahụ pụọ jee n'ugwu Oliv. Mgbe ahụ Jesu gwara ụmụazụ ya sị, n'abalị taa unu niile ga-ahapụ mgbalaga, n'ihi na edela ya n'akwụkwọ nsọ sị, aga m etigbu onye ọzụzụ atụrụ ya niile ga-agbasasị. Ma mgbe e mere nke a, ka m si n'ọnwụ bilie, aga m eburu n'ụzọ gaa Galili. Ma Pita zara ya sị, ọ bụrụ na ndị ọzọ ahapụ gị gbala, agaghị m ahapụ gị. Jesu wee sị ya, n'ịgwa gị eziokwu, n'abalị tata tupu ọkụkọ akwa akwa, ị ga-agọnarị m ugboro 3. Pita wee sị ya, ọ bụrụ na ọ dị mkpa na m ga-esoro gị nwụọ, agaghị m agọnarị gị. otu akwa ka ụmụazụ ya ndị ọzọ si kwuo. Mgbe ahụ Jesu na ụmụazụ ya wee bịaruo otu ogige a na-akpọ Getsemani. O wee sị ha, nọdụnụ ebe a ka m gaa n'ihu nke nta kpee ekpere. ọ kpọrọ Pita na ụmụ Zebedi abụọ. O wee malite inwe obi mwute n'ime onwe ya. Obi malitekwara ịlọ ya mmiri. Mgbe ahụ ọ gwara ha sị, ọ na-ewute mkpụrụ obi m nke ukwuu ruo n'ọnwụ. Nọdụnụ n'ebe a soro m na-eche nche. ọ gara n'ihu nke nta, daa n'ala, gbuo ihu ya n'ala, kpee ekpere sị, Nna m, ọ bụrụ na ọ ga-ekwe mee, napụ m iko a, ma ọ bụghị uche m ka m chọrọ ka emee, kama ka emee ihe na-achọ. Jesu wee laghachikwute ụmụazụ ya, hụ ka ha na-arahụ ụra. O wee sị Pita, gịnị mere unu enweghị ike isoro m chee nche otu elekere? Na-echenụ nche na-ekpekwa n'ekpere, ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Mmụọ m kwere ekwezie, mana arụ m esighị ike. o wee hapụ ha, jeekwa ọzọ nke ugboro abụọ, na-ekpe ekpere sị, Nna m, ọ bụrụ na iko a agaghị agabiga, ma ọ bụghị ma ṅụrụ ya, ka emee uche gị. o wee bịakwa ọzọ hụ ụmụazụ ya ka ha na-arahụ ụra, n'ihi na ụra jisiri ha ike.
o wee hapụ ha ọzọ jee kpee ekpere nke ugboro atọ, na-ekwukwa otu okwu ahụ. O wee kpesịa laghachikwute ụmụazụ ya atọ ahụ sị ha, unu nọrịrị na-arahụ ụra na-ezukwa ike, lee oge ọnwụ m adịgo nso. A ga-arara nwa nke mmadụ nye n'aka ndị mmehie. Bilienụ ka anyị si ebe a pụọ, lee onye na-arara m nye nọ nso. Mgbe Jesu ka kpụ okwu n'ọnụ, Judas, otu onye n'ime ụmụazụ 12 ahụ, batara ya na oke igwe mmadụ. Ụfọdụ ji mma agha ha, ndị ọzọ ji osisi. Ndị isi nchụaja na ndị okenye nke ndị Juu zitere ha, ma Judas agwala ha rịị na nzuzo sị, onye ọbụla m ga-esutu ọnụ, onye ahụ bụ ya, jidenu ya. Ngwa ngwa Judas wee bịakwute Jesu sị ya, onye nkụzi, udo dịrị gị. o wee sutu ya ọnụ, ma Jesu sịrị ya, enyi m, mee ihe ị bịara ime. Mgbe ahụ ha bịaruru nso jide Jesu, kwugidesie ya aka ike. N'otu oge ahụ, otu onye n'ime ndị ha na Jesu nọ mepụtara mma agha ya, jiri ya bipụ ntị ohu onye isi nchụaja. Mgbe ahụ Jesu sịrị ya, mịghachi mma agha gị n'ọbọ, n'ihi na ogbu mma agha ga-ala na mma agha. Ị chere na m enweghị ike ịrịọ nna m maka enyemaka, ka o zitere m igwe ndị mmụọ ozi ka ha bịa napụta m? Ma ọ bụrụ na ya zie ha bịa zọpụta m, olee otu a ga-esi mezu ihe edere n'akwụkwọ nsọ? N'oge ahụ Jesu jụrụ igwe mmadụ ahụ bịara ajụjụ sị, unu pụtara chịrị mma agha n'osisi bịa ijide m, dịka a ga-asị na m bụ onye ohi? Kwa ụbọchị ka m nọ ọnọdụ n'ụlọ nsọ ebe m na-ezi ihe, ma unu ejideghị m. Ma ugbu a, ihe ndị a niile si otu a eme ka e wee mezue ihe ndị amụma dere n'akwụkwọ nsọ. N'oge ihe ndị a niile na-eme, ụmụazụ ya hapụrụ ya gbalaga. Ma ndị ahụ jidere Jesu siri ebe ahụ pụrụ ya jee ụlọ Kaịfas onye isi nchụaja, ebe ndị odeakwụkwọ na ndị okenye zukọrọ. Ma Pita lara azụ na-eso Jesu n'ebe dị anya, garuo n'obi onye isi nchụaja. Mgbe ọ batara n'ime obi, ọ nọnyere ndị nche ka o wee hụ otu ikpe ga-esi ebi. Ma ndị isi nchụaja na ndị nnọkọ ikpe ahụ niile gbara mbọ ka ha chọta ebubo ụgha ha ga-eji maa ya ikpe ọnwụ, ma ọ dịghị nke ha hụrụ. Ọ bụ ezie na ọtụtụ ndị ama ụgha bịara. N'ikpeazụ, ndị akaebe ụgha abụọ pụtara kwuo sị, nwoke a kwuru sị, enwere m ike ịkwatu ụlọ nsọ ukwu Chineke, wughachi ya n'ụbọchị 3. Onye isi nchụaja wee bilie ọtọ jụọ Jesu sị, ị zaghị ihe ọbụla, gịnị bụ ama ndị a na-agbagide gị? Ma Jesu gbara nkịtị. Onye isi nchụaja wee sị ya, eji m aha Chineke dị ndụ nye gị iwu sị gị, gwa anyị, ị bụ Kristi ahụ, nwa Chineke. Jesu wee sị ya, abụ m ya. N'ezie sị m unu, site ugbu a gaba, unu ga-ahụ nwa nke mmadụ ka ọ nọ n'aka nri Chineke, onye pụrụ ime ihe niile, na-abịakwa n'elu igwe ojii nke eluigwe. Mgbe ahụ onye isi nchụaja wee dọwa uwe ya sị, o kwuluole Chineke, olee mkpa ọ dị ịchọkwa ndị akaebe? Ugbu a unu anụla nkwulu ahụ, gịnị bụ uche unu? Ha wee zaa ya sị, ikpe mara ya, o kwesịrị ịnwụ ọnwụ. Mgbe ahụ ha malitere ịbụ ya ọnụ mmiri n'ihu na itinye oke ihe otite. Ụfọdụ mara ya ụra na ntị, were ya na-eme ihe ọchị, na-asị,
buoro anyị amụma, gị bụ Kristi onye etiri gị ihe. Mgbe ahụ Pita nọdụrụ ala na mbara ezi nke obi ahụ. Otu nwa agbọghọ na-eje ozi wee bịakwute ya sị, ị bụkwanụ otu n'ime ndị na-eso ụzọ Jesu onye Galili? Ma Pita gụrụ agọ n'ihu mmadụ niile n'ebe ahụ sị, amaghị m ihe ị na-ekwu. Mgbe Pita pụrụ jee nọdụ n'ụzọ mbata, nwa agbọghọ ọzọ hụrụ ya wee gwa ndị guzoro ebe ahụ sị, nwoke a na Jesu onye Nazaret ahụ anọkwala na mbụ. Ma Pita were ịṅụ iyi gụọkwa ọzọ sị, amaghị m onye nwoke ahụ bụ. Mgbe nwa oge gasịrị, ndị guzoro ebe ahụ bịara ebe Pita nọ sị ya, n'eziokwu ị bụkwa otu onye n'ime ha, n'ihi na anyị esitela n'asụsụ ị na-asụ ghọta na ị bụ onye Galili. Mgbe ahụ Pita malitere idu onwe ya ikwu na ịṅụ iyi na-asị, amaghị m nwoke ahụ. Ngwa ngwa mgbe ahụ kwa oke ọkụkọ kwara akwa. Pita wee cheta ihe Jesu gwara ya sị, tupu oke ọkụkọ akwa akwa ị ga-agọnarị m ugboro 3. Pita wee pụọ kwa akwa ruru ya n'ime mmụọ. Mgbe chi bọrọ, ndị isi nchụaja niile na ndị okenye ndị Juu gbagidere Jesu izu otu ha ga-esi gbuo ya. Ha wee kee ya agbụ, duru ya pụọ, nara ya nye n'aka Pilet bụ gọvanọ, onye nọchiri anya ọchịchị ndị Rom n'akụkụ Judea niile n'oge ahụ. Mgbe Judas onye rara Jesu nye nụrụ na a mara ya ikpe ọnwụ, ọ chigharịrị weghachikwara ndị isi nchụaja na ndị okenye ego ọlaọcha 30 ahụ ha kwụrụ ya, wee sị ha, emehiela m site n'ịrara onye ikpe na-amaghị nye ka agbafuo ọbara ya. Ma ha zara ya sị, nke a agbasaghị anyị, ọ bụ ihe dịrị gị. Judas wee wụsa ọlaọcha ahụ niile n'ala n'ụlọ nsọ wee pụọ jee kwugbuo onwe ya. Ma ndị isi nchụaja tụtọkọtara ego ahụ sị, ego a bụ ego ọbara, o megidere iwu anyị itinye ya n'akpa ego ụlọ nsọ. Ya mere ha wee kpebie iji ego ahụ zụta ala ubi onye ọkpụ ite ka ọ bụrụ ala ili ndị ọbịa. N'ihe nke a na-akpọ ala ahụ ala ọbara ruo taa. Mgbe ahụ ka eji mezuo ihe Jeremaya onye amụma kwuru sị, ha tụtụkọtara mkpụrụ ego ọlaọcha 30 bụ ọnụ ahịa ụmụ Izrel kpebiri na ha ga-akwụ n'isi onye ahụ. Ha ji ego ahụ zụọ ala onye ọkpụ ite dịka onye nwe anyị buru ụzọ gwa ha. Jesu wee guzoro n'ihu Pilet bụ gọvanọ, onye ọchịchị ahụ wee jụọ ya sị, ị bụ eze ndị Juu? Jesu zara ya sị, ee, abụ m ya. Ma mgbe ndị isi nchụaja na ndị okenye na-ebo ya ebubo, Jesu atụpụrụghị ha ọnụ. Pilet wee sị ya, ị na-anụkwa akaebe niile a ha na-agbagide gị? Ma Jesu ekwughị otu mkpụrụ okwu. Ihe a were ju Pilet anya nke ukwuu. N'oge mmemme ngabiga ọbụla, ọ bụ omenala na onye isi ọchịchị obodo na-ahapụrụ ndị Juu otu onye mkpọrọ ndị Juu chọrọ. N'oge ahụ, o nwere otu onye mkpọrọ ọha niile maara a na-akpọ Barabas. Mgbe ha zukọrọ, Pilet jụrụ ha sị, onye ka unu chọrọ ka m hapụrụ unu, Barabas ka ọ bụ Jesu onye a na-akpọ Kristi? N'ihi na ọ matara na ha kpụtara ya Jesu n'ihi anya ụfụ. Mgbe Pilet nọ n'oche ikpe, nwunye ya zigara ya ozi sị,
wepụkwa aka gị n'isi nwoke ahụ na-emeghị ihe ọjọọ ọbụla, n'ihi na ahụjuru m anya na nrọ n'abalị gara aga n'ihi ya. Ma ndị isi nchụaja na ndị okenye rụgidere igwe mmadụ ahụ niile ka ha rịọ Pilet ka ọ hapụrụ ha Barabas ma kpọgbuo Jesu. Pilet jụrụ ha ọzọ sị, onye ka unu chọrọ ka m hapụrụ unu? ha wee zaa sị, Barabas. Pilet wee jụọ ha sị, gịnị ka unu chọrọ ka m jiri Jesu onye a na-akpọ Kristi mee? ha niile wee zaa sị, kpọgide ya n'obe. ma Pilet jụrụ ha sị, gịnị bụ ihe ọjọọ o mere? ma ha nọgidesiri ike na-eti mkpu n'oke olu na-asị, kpọgide ya n'obe, kpọgide ya n'obe. mgbe Pilet hụrụ na ajụjụ ya na-ajụ adịghịkwa uru ọ bara, o kpebiri imere ha ihe ga-eme ka ọgba aghara hapụ ịmalite n'etiti ha. O were mmiri kwụọ aka ya n'ihu igwe mmadụ ahụ sị ha, aka m dị ọcha n'ebe ọbara nwoke a dị. Ihe ọbụla unu mere ya dịrị unu n'isi. mmadụ niile nọ ebe ahụ wee zaghachi ya n'otu olu sị, ee, ka ọbara ya dị n'isi anyị na isi ụmụ anyị. mgbe ahụ ka Pilet iji hapụrụ ha Barabas, ma o buru ụzọ pịa Jesu ụtalị, rọrọ ya nye ka a kpọgide ya n'obe. Mgbe ahụ ndị agha nke Pilet bụ gọvanọ kpọrọ Jesu banye n'ebe ndị agha bi. Ndị isi agha wee mee ka otu ndị agha ha zukọ ebe Jesu nọ. Ha wee yipụ ya uwe, yikwasị ya uwe na-acha uhie uhie. Ha wee kpaa okpueze nke eji ogwu mee bube ya n'isi. Ha tikwara ya osisi n'aka ka ọ bụrụ mkpa aka eze ya. Ha malitere na-egburu ya ikpere ala, were kwa ya na-akpa ihe ọchị na-asị, ekele eze ndị Juu. ha gburu ya ọnụ mmiri, narakwa ya osisi ahụ o ji n'aka tie ya n'isi. Mgbe ha mechara ya ihe ọchị, ha yipụrụ ya uwe uhie uhie ahụ ha yibere ya, were yikwasa ya uwe nke aka ya. Ha wee duru ya pụọ, kpọgide ya n'obe. Mgbe ndị agha ahụ du Jesu pụtara n'ụzọ, ha wee zite otu onye Sirini a na-akpọ Simon. Ha wee manye ya ka o bute obe Jesu. Mgbe ha rutere ebe a na-akpọ Golgota, nke bụ ma asụgharịa ya ebe ọkpọkọrọ isi, ha nyere Jesu mmanya agwara ọgwụ ka ọ ṅụọ. Ma mgbe o detụrụ ya ọnụ, o kweghị ya ọṅụṅụ. Mgbe ha kpọgidesịrị Jesu n'obe, ha fere nza n'etiti onwe ha wee kesaa uwe ya. N'elu obe ahụ ka e dekwasịrị ebubo ha boro ya sị, onye a bụ Jesu eze ndị Juu. Mgbe ahụ a kpọgidesịrị ya na ndị ohi abụọ n'obe, otu n'aka nri ya, otu n'aka ekpe ya. Ndị na-agafe n'ụzọ na-ekwulu Jesu, na-ekwu isi na-asị, leenụ onye nwere ike ịkwatu ụlọ nsọ ukwu Chukwu Chineke, wughachi ya na mkpụrụ ụbọchị 3. zọpụta n'onwe gị, ọ bụrụ na ị bụ nwa Chineke, si n'elu obe rịdata. Otu aka ahụ ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye jikwara ya mee ihe ọchị sị, ọ zọpụtara ndị ọzọ, ma ike adịghị ya ịzọpụta onwe ya. Ọ bụ eze ndị Izrel, ya si n'elu obe rịdata ugbu a ka anyị kwere na ya. Ọ tụkwasịrị Chineke obi, na-ekwu na ya bụ nwa Chineke. Ya mee ka Chineke bịa zọpụta ya ugbu a, ma ọ bụrụ na Chineke chọrọ ọdịmma ya. Otu aka ahụ ka ndị ohi ndị akpọgidere ya na ha n'obe si akparị ya. Ma site n'elekere 12 nke ehihie ruo n'elekere 3 nke ehihie,
ọchịchịrị gbachiri obodo ahụ niile. N'oge dịka elekere 4 n'ehihie, n'oge dịka elekere 4 nke ehihie, Jesu tiri mkpu n'oke olu sị, Elai, Elai, lama sabachthani, nke bụ ma asụgharịa ya, Chineke m, Chineke m, gịnị mere iji rapụ m n'ebe a? Ụfọdụ mmadụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a, ha sịrị, nwoke a na-akpọ Elaịja. ngwa ngwa otu onye n'ime ha gbara ọsọ were ọza detu ya na mmanya gbara ụka, fanye ya n'osisi, welie ya elu ime ka Jesu mere ya ṅụa. Ma ndị ọzọ sịrị, cherenụ ka anyị lee ma Elaịja ọ ga-abịa ịzọpụta ya. ma Jesu jiri oke olu tie mkpu ọzọ, wee kupie ume, nwụọ. N'otu ntabi anya ahụ, akwa mgbochi nke dị n'ụlọ nsọ ukwu Chineke gbawara ibe abụọ site n'elu ruo n'ala. Ala mara jijiji, oke nkume wee gbawasịa, ọtụtụ ili meghere. E mere ka ọtụtụ ndị nsọ ndị dara n'ụra ọnwụ bilie. Mgbe Jesu bilitesịrị n'ọnwụ, ndị ahụ sitere n'ọnwụ bilie hapụrụ ili ha bata Jerusalem, wee gosi ọtụtụ mmadụ onwe ha. Mgbe ọchịagha na ndị ya na ha na-eche Jesu nche hụrụ ala ọma jijiji na ihe niile merenụ, oke egwu tụrụ ha. Ha wee kwuo sị, n'eziokwu onye ahụ bụ nwa Chineke. ọtụtụ ụmụ nwanyị nọkwa n'ebe ahụ, guzo n'ebe dị anya na-ele ihe na-aga. Ụmụ nwanyị ndị a si na Galili soro Jesu na-enyere ya aka. Ụfọdụ n'ime ha bụ Mary Magdalene, Mary nne James na Joseph, na nne James na John bụ ụmụ Zebedi. Mgbe o ruru anyasị, otu onye ọgaranya aha ya bụ Joseph siri n'obodo Arimatia bịa. Nwoke a bụkwa onye na-eso ụzọ Jesu. O jekwuru Pilet rịọ ya ka ebunye ya ozu Jesu. Pilet wee nye ike ka ebunye Joseph ozu Jesu. Joseph wee buru ozu Jesu, were ezi akwa ọcha na-enwu enwu kee ya, wee donye ya n'ili ọhụrụ nke o gwuru onwe ya na nkume. O jikwa otu nkume buru ibu gbachie ọnụ ụzọ ili ahụ, hapụ ya laa. Ma Mary Magdalene na Mary nke ọzọ nọdụrụ ala na ncherịta ihu nke ili ahụ. Ma n'echi ya bụ ụbọchị izu ike nke na-eso ụbọchị nkwadebe nke ndị Juu. Ndị isi nchụaja na ndị Farisii zukọrọ jekwuru Pilet sị ya, nna anyị ukwu, anyị chetara na onye ụgha ahụ kwuru mgbe ọ dị ndụ sị, mgbe ụbọchị 3 gasịrị, aga m esi n'ọnwụ bilie. Nye iwu ka echegidesie ili ahụ ike ruo ụbọchị nke 3, ka ndị na-eso ụzọ ya ghara ịbịa zuru ya, laa wee gwa ndị mmadụ sị, o sila n'ọnwụ bilie. Mgbe ahụ ụgha nke ikpeazụ adị njọ karịa nke mbụ. Pilet wee sị ha, unu nwere ọtụtụ ndị agha ndị na-eche nche, gaanụ kpọrọ ha, chegide n'ili ahụ otu unu nwere ike.
ha wee mechisie ili ahụ ike, were nkume mechie ọnụ ya, wee debe otu ndị nche ebe ahụ. Oziọma nke ose bụrụwa. Otito dịrịnụ Jesu. Unu akwụọ ya akwụọ taa ka ndị amị. Yeah, which is good. Ọha niile bụ sacrifice anyị na-eme in lieu of our salvation, because nothing good comes easy. Nothing good comes easy. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ịbụkwa onye ka ịbụ n'ụwa, ịbụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Nyenụ ya, nwanne m nyenụ ya, nwanna m nyenụ ya, ndị nne nyenụ ya, ndị nna nyenụ ya, ụmụaka nyenụ ya, ụmụnne m nyenụ ya. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere anyị echiche ọma. Amen. Tata bụ Palm Sunday, and tata na-edubata anyị in the greatest week enwelo in 365 days in a year. These 7 days is regarded as Holy Week. And can you just imagine, why would this week be called a Holy Week? Holy. Out of the whole week, in the whole calendar, it won't offer all holy except this week. Ihe o ji dị asọ bụ maka na nzọpụta mụ na gị bụ n'izu ụka nwa ka anyị nwetara ya. It is this week that we became the children of God. It is this week that we have all the power it takes. It is this week that we have all the authority it takes. It is this week that we could stand tall and proclaim ourselves the children of God. It is this week that we became heirs to the kingdom of God. It is this week that we could stand up against the devil and challenge the devil irrespective of his power. It is this week that God said, "Death, where is thy sting? Death, where is thy power?" This is the week of your power. And I always tell us, onye nke Chineke bụ onye nke Chineke. And if God is with you, who can be against you? If God is with you, there is nothing to fear about. And not this week, it came with a power high nature. And so this is a holy week. Today, Palm Sunday,
Di nwana anyị Jesu Kristi bata na Jerusalem like a king. Why did he go to Jerusalem? He went into Jerusalem because no prophet has ever died outside Jerusalem. All the prophets died in Jerusalem. And so he had to go into Jerusalem, number one, because he's a prophet. Then number two, because he needs to showcase the whole universe that the king is coming. And not just that the king is coming, that he is coming to take hold of his people, to capture his territory. And what is his territory? Our heart, our soul. Even at a point, enwere mgbe a na-asị ka akwụsị ya, ndị mmadụ na-eme a na-eti ụzana ụzana ụzana, ụfọdụ na-eme stop making noise, stop making noise. Ọ sị ha na ụlọ kwụsịgoro onye ọbụla ikwu okwu ebe a, that even the stones will shout for me, because he has all it takes. He has all the power. And so, my dear brothers and sisters, this is a holy week, and we have to make it holy. I gave me a cordial so n'ụzọ pụrụ iche. Echi, diocese tinyelu confession. We have to look at it. One echi, enwe crazy mass. We have to go for crazy mass. And apart from this, achọkwuru ka anyị nwee meditation on what it means to bear the cross of Christ. What is the cross of Christ? Imagine yourself, ụmụ gị ị na-atala afụfụ, ezinụlọ gị ị na-agbaghalị ụtụtụ efi abalị, ị na-alụ ọlụ. When everything was going on well, your children, your husband, your wife, everybody is praising you. Oh, mommy, you are the best. Daddy, you are the best. You are everything that has ever happened to us. For some reasons, oya daloge. Ụmụaka niile ahụ gbasa nwunye gị na enwere onye na-afụ anya, enwere onye na-ajụ gị na-ejeje ị na-ana. Imagine what it will look like for you. And so that was how it was for Jesus. Today, and Hosanna in the highest, Hosanna in the highest. After a few days, the same group of people that said Hosanna in the highest are the same that will crucify him. They will say, crucify him, crucify him. These are the people he worked for. He went around doing good. Onye ada afụ ụzọ, onye anya. Onye ada anụ ihe, onye ntị. Onye ada ekwu okwu, otinye okwu n'ọnụ. Agụụ na-agụ ha, onye ha nri. They were all over him. Even ụfọdụ ga-asị ya, onye nkuzi, we have been going around looking for you. The same group of people are the people who said, crucify him, crucify him. Nekwe anya ọzọ from this perspective. Even Peter said, onye nwe anyị, we will go and die with you. That was when things were good. But when the chiefs sat down, what happened? Ozugbo ozugbo akwụkwọ nsọ sị, ozugbo ozugbo enwudoro Jesu, Peter, James, John, so na ndị izimere gịnị pụrụ ọsọ. They abandoned him in the time he needed them most. This is the time God needs us most. Can we ever abandon him? Can we ever abandon God? And so put yourself in that scenario where your family that you're working for, ozugbo the chief sat down, they all ran away. And Obos was running away. Even a little girl saw Peter and asked Peter, Nam follow ni nezo woka, gini ka Peter ku. I have never seen this man in my whole life. Total abandonment, total denial. Manos, I will see you in Galilee.
I will come back to you. You are abandoning me, but I will not abandon you. I will see you in Galilee. My dear brothers and sisters, this is the greatest sacrifice. If you put yourself in his shoes, you will feel the pulse of Jesus. Now, Jesus chọrọ ka anyị were this week wee kwado nwa anyị n'ụzọ pụrụ iche. It is Holy Week. Go to Igbo Mass. Go to Holy Thursday. Go to Good Friday. Ka anyị wee so Jesu bilite n'ọnwụ na Easter. In Jesus' name. Ekwe m n'otu Chineke. Ka akwụkwọ nsọ siri kwu kpọrọgoro n'eluigwe nọdụ n'aka nri ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị dị ndụ na ndụ onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ onye si na nna na nwa apụta onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ ekpere nke ndị kwenu mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ tata anyị na-eme nnukwu mmemme nke iji zọbanye okwu na Jerusalem dịka onye eze. Anyị na-achọ iwere ọnọdụ anyị na-egosipụta gị n'ụzọ pụrụ iche, nwee nchekwube na ị ga-anara anyị dịka Chineke. Onye mere n'igwe na ala,
ka nratazie isi a narụnye Chineke bụ n'obi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka anyị yọọ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Jesu. Biko fara gwa m na a ga-print another envelope. I was even thinking na envelope m nke ezigbo ka m na-enezi anya na ka m fụ na Maria ka edeni. So you can just give for today before next Sunday. Unu ga-enweta new envelope. Biko, thank you.